Festival. Ife dị egwu, ife dị iche iche, ma ndị nwoke ma ndị nwanyị. Ọ dị egwu. Ma ụmụazị, onwere ụdị ekike na-abịara taa. Ndị Igbo maka ọ dị egwu. Igbo niile bụ ofu. Ndị Igbo furu onwe ha n'anya. Ọ dị egwu taa na Manchester United Kingdom. Hey! Anyị ji eme ihe olili nweta onwe anyị, nwekọrịta aṅụrị. Ọ dị egwu. Igbo nwere kọlchọ. Ndị Igbo jisie n'ike asịsụ na-asụkwa na asụsụ Igbo amaka, asụsụ anyị amaka. Ọ dị egwu. Hey! Ndị Igbo dị egwu nkara. Ndị Igbo ndị nke m, ndị mụrụ nze mmụọ ọzọ. Hey! Ife dị ka Igbo dịba. Nwaba nwaadị Igbo global. A sị m na ife dị Igbo ya dịba n'ụwa niile. Ndị Igbo nke unu jika. Nke anyị jika. Ọ dị egwu. Manchester United Kingdom. Ebe ọ nọ taa, ebe ọ hapụrụ taa. Ka anyị na-anọ ka na-ahapụrụ taa maka na ebe anyị sitere aka, anyị si Hull City United Kingdom wee tinye isi na Manchester n'ụbọchị taa. Ọ dị egwu. Hey! Ọka nke m si ka m butere ụmụnne m taa. Ebe ọ bụla ị nọ, ihu na ndị Igbo na-eri ji. Gbara ọsọ gawa, were ọsọ were iji. Soro fa ji eri ejiji enwekọrịta ahụ. Ọ dị egwu. Ọkwa nke m jiri ebe a sị m ga butere ụmụnne m. Ife anyị ji na nwa aṅụrị taa. Ọ dị egwu. Adịba m. Ọ ga-adịkwa n'oge ọzọ. A sị m unu, onye chi ya zere. Stay tuned. Olukwa oge ọzọ m na-ebutekwara unu new updates again.